yiri inweghị ịma atụ. Anyị elela n'ugwu niile jụọ, azịza abụrụ onweghị ebe ọzọ, onweghị ebe ọzọ olileanya anyị dị, inye aka anyị ga-esi bịa, nnapụta anyị ga-esi bịa. Onweghị ebe ọzọ, onweghị onye ọzọ, onweghị ihe ọzọ ọbụla ọzọ, na ọ bụghị iji ike niile. Dịka ị gwara anyị n'Abụ Ọma 62 verse 11, once have God spoken, twice have I heard. All power, ike niile belongs to you, Lord. Ọ ya mere ụmụ ji na-abarị n'ụtụtụ a. Ọ ya mere anyị ji na-aṅụrị ọṅụ n'ihe anyị nwere chi dịka gị. Anyị nwere Chineke dị mma. Anyị nọ n'iru gị n'ụtụtụ a na-ekpori ndụ, na-ayọrọ ịbara. Si ekwensu ma ọ dịghị mma, were isi gị ama na wọl. Imeela Chineke ọma. Bie anyị ugwu n'obi ka okwu gị anyị ga-anụ taa, dịka nke anyị nụrụ n'ụtụtụ presbita anyị gwara anyị, onye nwe m. Ọzọ anyị na-aga ịnụkwasị ugbu a, anyị na-arịọ gị ka ọ bụrụ ihe anyị ga-eji gaa throughout ruo mgbe anyị ga-ahụ gị ihu na ihu. Imeela onye naanị ya bụ chi, onye na-achị eze, achị ọzọ ebe niile. Otuto dịrị aha nsọ gị, n'aha Jizọs Kraịst bụ eze anyị. Onye nwe anyị, ọ dị ihe mbụ, naanị ana m awụsa onwe m, were m kwara ngwa ọlụ, were m jee ozi, n'ihi na okwu a dịkwa m onwe m mkpa karịsịa, n'ihi na isi apịpịa ga-adịrị ticha ahụ nke na-emeghị ihe ọ na-akụzi. Nyere m aka, onye nwe m, ka anyị niile ṅụrịa ọṅụ mgbe anyị ga-ahụ ihu na ihu n'ala eze gị, n'aha Jizọs bụ eze anyị. Nọdụ edo nwa eze, nwa eze nọrọ ọdụ n'ihu eze. Anyị na-ekele Chineke n'ihi ụtụtụ ọma ka ọba dịla ehihie. Anyị na-ekele Chineke onye mere ka ndụ fọdụrụ anyị. Obi ọ dịkwa ụtọ? Nke akwa n'ihu unu dịcha otu a. Ya Wesley Igbo. Hallelujah. Ọ ebe a ka ụmụ m toro. Wesley Igbo. Mụnwa toro na Wesley English. Ụmụ m toro na Wesley Igbo. M na-aga Wesley English, ụmụ m na-aga Wesley Igbo n'ihi na mgbe ahụ Igbo na-ekpe n'ụtụtụ, English na-ekpe n'ehihie. Ụmụ m na-ebu ụzọ gbasaa laa, mụnwa abịawazie chọọchị otu anyị si hazie. So ebe a ka ụmụ m toro, ana ụmụ m mụtara ezi ihe. Unu kụziri awa ezi ihe. Nzukọ a bụ nzukọ Chineke, nzukọ dị nsọ. Na-ekele onye ọbụla nọdụ n'oche a na-anụ olu m. Na-ekele karịsịa presbita anyị, nwoke ọma. You need to see this sermon nwoke a nyere anyị n'ụtụtụ a. Hot tea, ụdị tii ọbụla nke ị na-aṅụ, o nyere ya. Ọ green tea, ọ coffee, ọ Lipton. Anyị ṅụjuru afọ, anyị rijuru afọ. Anyị na-arịọzi Chineke wụ ka anyị were okwu ndị a niile anyị na-anụ tii ya n'ọlụ. Onye nwe anyị ga-enyere anyị aka. Si nwanne gị, onye nwe anyị ga-enyere anyị aka. Anyị agaghị agba aka. Mgbe anyị ga-ezute onye nwe anyị, anyị ga-abụ ndị juru eju, bara abara. Hallelujah. N'ụtụtụ a, ebe anyị nwere ileba anya Chineke ji chọọ ịhazi anyị. Anyị gụrụ ụzọ ebe anọ. Ụzọ ebe anọ a nke ilere anya ya kacha ụtọ. Nke ilere anya n'ihi na ọ bụ nri. Nri ndị mmụọ ozi na-eri, nri ụmụ Chineke na ụmụ eluigwe. Nri ha na-eri. N'ihi ọ bụla nri a bụ ihe ị ga-eri gị dị ndụ. Ọ gwụla ya, ọ ga-edo gị ndụ into eternity, ruo ebighị ebi. Ị na-eri ya, na-eri ya, na-eri ya, ọ ga-edo gị ndụ ruo ebighị ebi. Hallelujah. Ezekiel 37. Abịara m letu ebe a si, ọ wee ebe a ka m ga-ewere isiokwu m. M ga-ahapụ ebe nke Lazarus na John 11.
ị hụtụla onye elubara n'ili pochigide ya aja ya na abalị anọ? Ụmụnna, anya ya ka dị ndụ, eriri afọ ya kwanụ. Ịzụtụkwala afọ anụ dowe ya n'ụlọ gị, were ya bịa gị dowe ya, icheta ati ya na friji sie ya ọkụ, chi bụ gị na-eme. Ndị nebo agbafuo 4 days, 4 good days. Ama m na-echetụkwa echiche ihe m nọ na-eche, m sị that is ekpuchidere onye a for 4 good days. Ya nọ ihe niile nọ n'ime ya agwụla, n'ijiji ma ahụhụ ebidola ripịasịwa ihe niile. Mana onye ezi omume, onye ahụrụ mụ na gị n'anya, the shortest verse in the scripture, Jesus wept. Ya erute ebe ahụ, Son of Man, Son of God. Ịma na nwa nke mmadụ, nwa nke Chineke. O nwere dual position abụọ, nwa Chineke, nwa nke mmadụ. Mary mụrụ ya, nwa Adam Mary. Ya rute nga ahụ, chai, ya ebe akwa. Ịma na ọnọdụ ahụ ikwebe akwa, Jizọs kwe ya bee akwa. Ọ ya mere n'ụtụtụ ọnọdụ ahụ ọ ga-ebi taa. Ọnọdụ ahụ ị ga-ahụ ya ọzọ, ị ga-ebu ya ala. Ma bịa lesie, gịnịkwanụ na-eme mkpelu ụgbọala? Ọ dị nke na-anaghị ekwecha. Na-abịa lee anya n'akwụkwọ Romans chapter 8 ahụ anyị gụrụ. Chai, mgbe ofe ana m anọ n'ime mmụọ ma achọ ime ihe ime mmụọ. Mgbe ofe m apụta na ọ na-anụ arụ bịakwa gara shikere na-achọ ka ihe ime mmụọ mezuo. Ọ ga-eme? Ọ gaghị eme. Nọgidesi ike n'ime mmụọ, bụrụ nwa Chineke, buruo ya n'isi, bụrụ nwa Chineke, buzuo ya. Ile anya ka anyị bido with that Ezekiel. So ihe m mechara decide asị ka ọ ghara ịwụ na m kwuchara okwu Chineke, okwu m enweghị isi, enweghị isi okwu. Ọ sị life is found in Christ. Ọzọ ihe m kwuru, life is found in Christ. A na-ahụta ndụ n'ime onye, a na-ahụ ndụ n'ime Jizọs. Ọ bụrụ na ị bụ nwa Chineke n'ebe a, weliere m aka gị elu. Ị bụ onye dị ndụ, ị nwere ndụ, ndụ ebighị ebi. Ọ bụ ndụ nke eritere na nri, ndụ nke si n'eluigwe. Life is found in Christ. So ya bụ isiokwu. Mgbe a ga-ele anya mmadụ ajụọ gị, nwaanyị ahụ ọsị dị gịnị wụ isiokwu ya? Listen, ọ sị life is found in Christ. Na a na-achọta ndụ n'ime Jizọs. Ndụ ọbụla na-abụghị n'ime Kraịst, enyela m parariwe, aga m ewe. Ka anyị gaa n'akwụkwọ nsọ. Letụdị anya na Ezekiel 37 na Ezekiel 37. Maybe alewe ihe anya ahụrụ m na ọ dị otu eshiri doo ya. Is a vision of valley of dry bones. And that became Israel's restoration. Dry bone. O mechara pụta bụrụ nnapụta zuru oke nke ụmụ Israel. N'ihi na mgbe Chineke kpọrọ Ezekiel gawa, ọ na field ebe a nọ lụọ agha, buo agha, lụchaa agha, gbasaa. Ihe dị ebe ahụ ọkpụkpụ ndị mmadụ, ure. Ọkpụkpụ ndị agha, ndị amị. Ọkpụkpụ dị iche iche. Dry bones. Ịpụta ebe a guzoro lechaa ya anya, waste. Ihe na-enweghị ihe eji eme na ndụ ọzọ.
mgbe nna anyị kwu na-ekwu okwu n'ụtụtụ ọ sị na state of hopelessness. Ịmakwa o nwere ọnọdụ ị ga-ahụ otu a gị si ụka agwụla, gị si onwezi ihe ọzọ fọdụrụ, okwu agwụla. Mana n'ọnọdụ okwu agwụla ahụ ị na-ele anya taa, onye nwe anyị ga-egosi gị na ya bụ chi. Kwere, ị ga-enwe ndụ. Kwere, ị ga-enwe akụ. Kwere, okwu Chineke na-enye ndụ ebighị ebi. Kwere, kwere, kwere. Ị kwerela? Ngwa, let's move. Ịbịa na 37 ahụ, grupu ya. O si na aka Jehova, and the hand of the Lord was upon me and carried me out in the spirit of the Lord and set me down in the midst of the valley which was full of bones. N'ọkpọ aka Jehova dịkwasara ya n'arụ, wee dọkpụrụ ya gawa gagosi ya ebe ndagwurugwu. Kwunu mere anyị sị na Psalm 23, asị na m eje ije na ndagwurugwu. Nke a wụ ndagwurugwu karịrị onyinye ọnwụ, ndagwurugwu ọkpụkpụ, full of bones, and caused me to pass by them round about, and behold, they were very many in the open valley, and they were very dry. Ihe kpọrọ nkụ. Ihe kpọrọ nkụ onwe ihe eji eme. Ihe kpọrọ nkụ kpọrọ nkụ. Bible sị na ọkpụkpụ ndị ahụ kpọrọ nkụ. And he said unto me, Son of man, can these bones live? Ya Chineke na-ajụ Ezekiel. Ugbu a ka m mara ihe mere m ji na-ada ule. Ajụọ m aga m echeki maza. Ọ jụrụ Ezekiel, ọkpụkpụ ndị a ọ ga-adị ndụ ọzọ? Ịma ihe o mere? Ya chee echiche. Esi onye nwanyị, ọkwa naanị gị maara. Nwe ihe mma. N'eziokwu eziokwu, ịhụna n'ụwa anyị nọ, onye a gwara na taa na ihe niile ga-esi ụtọ atọ n'around, ị ga-ekwe? Onye a gwara na a liter of fuel, agbara m a liter of fuel last week, 1,250 na filling station adịba. While 2 weeks last here before I left Christmas, agbara m 920 a liter. But today, so nwanna Ezekiel, onye nwere amamihe, ya sị Chineke, and I answered, O Lord God, thou knowest. Amara m na ị ga-eme ka obi dị m mma n'ọnọdụ ọbụla. Amara m na ị ga-eme ka obi dị m mma. Amara m na ị ga-eme ya ka obi dị m mma papa. Amara m na ị ga-eme ya ka obi dị m mma. Ezekiel zaa ya, nna m, ọ gị m. Ule ọnọdụ ahụ gbagwojuru gị anya. Ọnọdụ ahụ dị ka a ga-asị n'ụwa nke gị kasị njọ. Ọnọdụ ahụ, were ya chee Chineke n'iru. Welie ya elu, chee ya Chineke n'iru. Si onye nwe m, lekwa ọnọdụ a gbagwojuru m anya, ma m ihe m ga-asị. Mana gị nwa onye maara site n'okike ụwa, ikere ụwa. Ịmara ịgụ na Genesis from chapter 10 or thereabouts, naanị ihe Chineke kere bụ first water nke si n'elu na-asọdata, coming down from the altar, just one river. That river parted into 4: Euphrates, Tigris, Hydrocles, and the other one. Just 4. Mana lee ụwa taa mmiri
Nani River, Niger River, Benue River, the longest river, Nile. Look at Pacific Ocean, Atlantic Ocean. Mirindia. Okay, look at water side down neighbor. Imanani ni lubu abilie wherever zina iga on a water side. Ga kuwe miri. Aige kuchalia. Oshimira tata. Onye why did too much. Ina amahone at any given time. Hapuria henile, hapuria onwegi, hapuria onodo, hapuria kahumbago juruganya. Even mankema, hapuria. Haputukwarania. Relax. Hapuria onodo nile, hapuria onodo omara. Ihe oge eme mgbe oge eme ya. Ibele na Lazarus asina mgbe akpọrọ Jizọs ya sị na n'ọnọdụ ahụ bụ ka e were bulie Chineke elu. Mary na Martha amaghị nka. Ha nọ na-adọkasị onwe na-ebe na-egbu onwe ha. Anọkwa na mmadụ nwụrụ. Ọgbakwanụ bịa ịma mmadụ nwụ ha agbara ọsọ ga. Ọ gbara gị bịa. Ya echere 4 days elicha ya pochiela ndị bịara afọ ala. Ihe ahụ echere na ọ dịla late. Jesus ọ na-abịa late? Ọ na-abịa late. He's never late. In every situation, he is never late. Ya bịa sị ya na verse 3. Na verse 4. Again he said unto me, prophesy upon these bones and say unto them, O ye dry bones, hear the word of the Lord. Ihuna Chineke agwala ya what to do. Ano katakwala gị, ọ bụ na ọ ga-ekwe gị nwanne m, na-agwakwa ya onwe m, ọ bụ na ọ ga-ekwe m, ọnọdụ ụfọdụ ile anya ebidola ime ihe ọbụla, chewe ṅawa ntị. Ṅawa ntị, were ntị gị dapere n'okwu ya. Baa ụlọ kwachi ụzọ, bido kpewe ekpere, ṅawa ntị ma onwe ihe ọ ga-asị. Ma ọ sibeghị, don't go. Ma o kwubeghị, emela. Lamentations chapter 3 verse 37 ọ sị gịrị, ọ sị onye bụ onye ahụ nke na-ekwu ya bịa na mmezu ma ọ bụrụ na Jehova enyeghị iwu. Naanị ya na-ekwu ya bịa na mmezu. Nọ n'otu nwayọọ na oji jide onwe gị. Ịhụ n'otu Naijiria hebe, ịhụ n'otu ọ dị ugbu a. Naanị ihe ị nwere imewu ikpewe ekpere. A na-ekwela ka aka gị dị in any of these things. Ọkwa ịma na mmehie. Ekwela ka o nwee ebe aka gị si tapara da ya. Ekwela ka o nwee ebe a ga-eji mee gị associate with any of these things happening. Gbakwa ahụ sekem. Gbakwa ahụ sekem. O nwere otu flower ha ziri m n'ala bekee. Ọ na-acha pure white. Ebe a kụrụ ya na-eji nji dịka ụrọ. Anụ mmiri na-agbasa ebe ahụ na-agbapụta na-adị eji nji. Mana this flower continue to be white, pure white. Akụtụ ya nye gị otu ị ga-ekwe nọ ebe ahụ ka esi weta ya. Ịma na anyị nọ n'ụwa ma anyị abụghị. We are in the world but we are not of the world. Ekwela ka eme gị associate. Ekwela ka eberie gị into any of the sins going on now. Lezi anya n'ezinụlọ gị. Lezi anya ebe ụmụ gị nọ. Kacha ụmụ anyị mụrụ ugbu a, Jehova nyere anyị aka. Chineke nyere anyị aka o. Ụmụ anyị mụrụ ugbu a. Dọrọ ntị gị ya dọrọ ikwucha, ma ọ na-agafele ebe a ya chịa sị onye ọmakwa n'ihe a na-ekwu. Oge nke unu agaala. Chineke ga-anapụta anyị n'aha Jizọs. Ile anya na verse 5 ebe ahụ ka ọ sị, thus says the Lord God unto these bones, behold, onye na-ekwu okwu ebidola. Behold bụ lee, ma lee, ọ sị gị lee, mgbe ọbụla ọ sị behold, legidesi anya ike. Behold, lee, o bidola. I will cause breath to enter into you. Ọ sị gịnị? Na ya ga-eme ka ume baa n'ime ya. And ye shall live.
ọzọ. Bụwa amụma ụmụ mmadụ. Bụwa amụma ụmụ Chineke. Ka anyị jide etu ya ebe ahụ. And I will lay sinews. In my head, sinews. Akwara. I will lay sinews upon you. And will bring up skin. Anu ahụ. Yeti akwara. Yeti anu ahụ. Hallelujah. And cover you with skin. And put breath in you. And you shall live. And you shall know that I am the Lord. Yati akwara, yeti anu ahụ, ya bịati ya ume ya. Mgbe nna ikwu na-ekwu okwu n'ụtụtụ, enwetara m ọtụtụ ihe ebe a. Ọ sị na ihe ejiri kee anyị nkwa ihe eji kee ụmụ anụ ọhịa ndị a. So ma ịbịa bịa nwee ume Chineke, nwee mmụọ Chineke, nwee ike Chineke n'ime gị, ga-aghọ anụ ọhịa. Onye mere ọtụtụ ndị mmadụ ji akpa agwa dịka anụ ọhịa. Because they don't allow the Spirit of God to remain in them. N'inwe mmụọ Chineke, ị ga na-akpa agwa ka ihe ndị ọzọ a, dịka nkịta, dịka ewu, dịka mkpi, dịka ụmụ anụ ọhịa ndị a niile. Ma n'ime allow the Spirit of God to guide you, rule you, direct your path. Ị ga-azụ okwu ebe ndị mmụọ ozi na-asọ nsọ. Na ya ga-etinye n'ime gị sinews, akwara. Ọkwụ mma na akwara sụọla gị, ọ sụọla. Akwara sụọ, bekee a na-emeta ya. Akwara agụla otu ihe m hụrụ ndị dọkịta na-enwebeghị ike imeta. Ọ sụọ, ọ sụọla. Mana onye ezi omume si na ya ga-eme gịnị? Iji Baịbụl gị lee anya ebe ahụ. Verse 6. Ezekiel 37, verse 6. I will lay sinews upon you, and will bring up flesh upon you, and cover you with skin, and put breath in you, and you shall live, and you shall know that I am the Lord. Okwu chala o. Okwu hala. Okwu chala. Akwara mi ya kere ya. Ihe niile kere ka Chineke kere ya. Mana o si onye a n'obu amụma, ịhụna na anyị so Chineke na-eke. Ịma na ịbụ Chineke. Ịma that God has given you power to create like him. Hallelujah. Ị ga-asị gị ka nwaanyị a na-ekwu. O meela la kem, la ihe kem. Onye ngwasị la kem, la ọnụ hem, o meela la kem. Enwere m egwu, na-akpa egwu mgbe m na-azụ ụmụ. Agbalịrị m ka m nwee ike ka ihe na-adị. M na-eme pure water. M na-eme soya beans. Enwere m ọkụkọ, m na-akpọ ọkụkọ, m na-akpọ egwu, m na-akpọ nkịta. O nwere otu egwu. Ọ Abangwu, onye Wesley Igbo, ọ ya nyere m egwu ahụ. Abangwu onye ozu item. Ọ ya ma nyere m egwu a. Egwu ya na-amụ pieces. Ma bịa ga weta ya, towe n'ụlọ m. Plus nke ọzọ onye ngwa wetara m. Egwu ya ha bịa mụọ n'ọbara emuchie. Ndị ahụ ọ mụrụ, ha na ha amụ, but o nwere particular one. Ọ na-reproduce, ọ na-amụ. Masị ọ gịnị mere egwu a? Sọsọ nri ka ọ na-eri. Si ị gaghị nọ n'ụlọ m a na-erifusi nri. N'ihi onye na-aga akpata nri egwu a, ama m how much I spend on that boy. N'ihi na ikpe egwu adịghị mfe o. Ịkpa ọkụkọ, ị ga-aga zụrụ feed ya, mana ị hụrụ egwu, ị ga-aba ọhịa. Ị ga-agarịrị n'ọhịa. So mbịa discover that egwu a nwa agbọghọ egwu mara mma. Ọ na-ekwe ka ndị nwoke a gaketa ebe ọ nọ. Ha bịa ya gbaa garịa. M sị ya, o ị bịara oriri ihe, mba o, ị bịara ịmụrụ m nwa. Ị ga-amụ. Ma bịa jide ya without scripture, passage in the scripture. Bikwasị ya aka n'isi. Prophesy! I prophesied. Nsị ya
ọbụla nọ n'ụlọ a na-amịpụta, ị ga-amịpụtarịrị. Ma ejide ya si mkpi ndị a, nwere m agada aga mkpi ha cha ka gịnị ma kwabara ya, si lekwanụ ya, lekwanụ ya. Ya gbara gị ebe ya gbara gị ebe ya tie si yes. Okwu Chineke, there will be an increase. I must increase. Ndị a ga na-amịpụta. Ọ nke anyị nọ like joke ma echefuo ya. Mbịakwa gị nye ha, nlọtakwa ma bịa lee ha otu ha si nọrọ. Ma ndị nke dị ibe ha na-amụ, mbịakwa lee ya, ya dị m ka ọ gbanwere. Bete ịhụla na obi mmadụ dị aghụghọ. Already n'obi m agwala m na ọ naghị ekwe ka ndị nwoke abịa ya nso. So meche ma ọ ka dị otu a, ma m na ọ dị ime, ma m na ọ dịla ime. Anyị ga-anọ one night n'ụka, nwa na-ebe, nwa egwu na-ebe, anyị agaghị aghawo ya nwa ịhụ ụmụ ọ mụrụ, ọmarịcha ụmụ. Nsị okwu Chineke emezuola, okwu Chineke emezuola. Nwanne m, ana m agwa gị, okwu Chineke na-emezu n'ihe niile gbasara anyị. Ọ bụghị naanị onye nwe m gọzie mme, mana anụ ọhịa, mana ihe ị na-akpa, mana ọrụ gị, mana ahịa gị, ubi gị, ebe a ụmụ gị nọ, onwe nke na-enye nsogbu, chai, bilie ime abalị. Ụdị ndị ahụ chọrọ ekpere ime abalị. A na-eji ehihie ekpeta ha, a na-eji ime abalị ekpeta ha, n'ihi na mmụọ ha na-alụ ọgụ. Ọ bụghị mmụọ na-aga n'ehihie, ha na-aga n'abalị. Ọ mmụọ ojere abalị. Ị hụ na ụmụ agbọghọ ndị a na-agaga n'abalị na-achọ nwoke, anaghị eji ehihie ekpeta ha, a na-eji abalị chụpagide ha, were ike Chineke kee ha agbụ. Ha abịa, anya ha emepe, ha ahụ na ihe ha na-eme kwesịrị. Haleluya! Ihe m ji kwuo okwu egwu a bụ, olee ahịa ị na-azụ? Echekwala, domọmọ, bilie, lee ahịa ahụ, ọwụkwa ahịa ọma. Nwụọ nso, ọ bụ ihe Chineke chọrọ ka nwa Chineke na-azụ. Bilie, kwe ya mgba, kwe ya mgba. Bilie, were Baịbụl gị, malite ikwu okwu, malite ikpe ekpere. Iruo na shed, egedela onye a mere gị, onye mere gị, n'ihi na nna gị nọ n'oche eze ya na-ele gị anya. Ya gụọ Hebrew chapter 4 verse 6. Na ọ sị gị, come boldly unto the throne of grace and obtain mercy and find grace to help in time of need. You are in hour of need. Come boldly. Now Matthew 11:28, of what say, come unto me, all ye that are. Bịakwutenụ unu ndị niile buru ibu dị arọ. And ụwa ebe anyị na-ebu ibu dị arọ. Jesus kwukwara ya sị, in the world you will have tribulation. Ọ ga-enwe mkpagbu. N'ime ụwa mkpagbu dị ya. N'agbanyeghị otu isi na-ekwu otu Baịbụl na-awụli elu nwa Chineke, mkpagbu dị n'ụwa. Ma oshi na di kpagbuo gị, oshi na nwunye, ma oshi na nwa, ma oshi n'ikwu, ma oshi n'ibe, ma oshi na neighbor, ya dị. Ọ ga-esiriri n'otu ihe ma nke ọzọ. Mana onye mmeri ka anyị bụ. Anyị bụ ndị na-emeri na-emeribiga oke. N'ihi na onye bịara zọpụta anyị, o meriworila. Nọzi ebe a na-asị anyị, wake up, wake up, wake up. So let us look at verse 7. Otu ahụ gwara ya, ya eme gịnị? Ya mee ya. So I prophesied as I was commanded. Ma ọ dị gwa gị, agadịla. Ma ọ dị sị gị, emedịla. And as I prophesied, there was a noise. Nke mbụ bụ gịnị? Noise. Mkpatụ ga-adị. Mkpatụ ga-adị. Ime ha anaghị Chineke si gị mee, mkpatụ ga-adị. O vuliela Baịbụl, ọ gawala ka ụbọchị ya na Baịbụl a na-akọ gị ya. Leenụ nwa Chineke kwa ụbọchị, ibe ya dị bizi na-ele ahịa ha, ya ma ọ na oche ebe a, ha na-aga nke a taa, echi a na-aga nke ọzọ. Iche na ebe o biri. Emechakwa ugbu a, mgbe a ga-ekwu ụgwọ shedi, ọ ga-enwe ego ji akwụ.
noise. Again, when noise gaderere. N'ihi na o nwere ebe ịkpara aka. O nwere ebe ịkpara aka ya mere noise ga-ejide. Then the next thing will what? Behold a shaking. Again, when imajijiji. And then again, and the bones came together, bone to his bone. Una hutula he di otu abụọ. Hutula ebe ọkpụkpụ na-achụrụ ibe ya na-aga. Aka be ya ga-achụrụ aka ya. Okwu achụtụ okwu. Ha niile, no mistake. It's only God that can do it. It can only be God. It is always God. O nwere nke ga-emechi otu a ga-ewili esi chai onwe onye ọzọ mere ihe a ma ọ bụghị eze eluigwe. Aga m abịa ebe a bịa nye ya ekele. Ọ na-ahụ m na-ahụ ụmụnne m ndị nwaanyị a mgbe ha na-abịa na-apụta na-abụrụ Chineke abụ ha kwucha ha si ọ dịghị onye ọzọ mere ya ma ọ wụ Chineke. Eze ukwu a nara ekele. Asị m Chineke ya nụwara anyị ihe ọ na-arụrụ anyị n'aha Jizọs. And when I beheld, lo, the sinews, akwara ahụ, and the flesh came up upon them, and the skin covered them above, but there was no breath in them. Just like in the Garden of Eden, ya kpocha nyisa ya n'ala ụrọ agbọtọrọ, no life, no breath, ọ na-eku ume ya agbọtọrọ, until he now bent down, ezu ukwu hulata, were ọnụ ya tii n'ime ihe ọ kpụrụ akpụ, were ume ya transferred himself into you and me. Kụtụrụ ya aka nọ. Ya were onwe ya transfer into us. Before ụrọ eme gịnị bilie ghọọ mmadụ. Otu o mere ya ka ọ ka na-emekwa na-aga. Otu o mere ya ka ọ na-eme na-aga n'ọnọdụ anyị dị iche iche. O nwere ọnọdụ ị ga-ahụ ga-ese, ei mba ọnọdụ nke a karịala. Ọ karịghị, naanị na ịkpọbatabeghị eze. Onye ukwu a imeghebere ụzọ. Meghe ụzọ ka ọ bata. Ọ bata ihe dị iche adị. Ọ bata be nwaanyị aga, anụ gịnị apa nwa. Ọ bata ihe adị mma. Diga ahụ si na-enye nsogbu, ọ na-eme nke ọ na-eme nke ọzọ. Dere du n'ọjị. Ekwula kpakpakpakpakpakpak mechitụkwa n'ọnụ n'ọjị. N'nwayọ. Chetakwa na ọ dị mgbe gịnị awụ supe, sweet darling, honey honey. Chetakwa na ọ ya ma chọrọ gị bịa o. Amanụ m nke ugbu ọ dị ka ụmụ nwaanyị na-achọzi ndị nwoke aga. Beti mgbe nke anyị ọha ma na-achọ anyị abịa. Ha na-abịa otu a ga-agarịa, obi atọgbucha gị na di gị na-abịa. Mana taa maazị m ihe na-eme. The glory is no more there. The glory has departed. Ọ na-abịa, ọ zụtara gị nwa Vaseline, naanị kpọ Vaseline otu a. Itetu gị enye ndị ọzọ. Iwelite nwa powder ga ịyọsa ya, nne gị were ya aga meeting yọsa ndị ibe, ọnwa m ndị di. Obi ụtọ adị, were obi ụtọ na-aga. And what they were giving them, just very little, obi ụtọ na-eme ha. But taa, a ga-azụrụ gị moto. Azụrụ gị akpa rice for where? Gịsị o nwere akwa m hụrụ na chọọchị, achọrọ m ụdị akwa ahụ ka m chọrọ. Gaa na-atụ aka, kekwa aka gị, ọgọ gị aka ya eru dị gị ebe ahụ. Ka Chineke mere anyị ebere n'aha Jizọs. Verse 8. And when I beheld, lo, the sinews and flesh came upon them, and the skin covered them both, but there was no breath. And he said, verse 9, unto me, prophesy unto the wind. You keep on prophesying. You keep on prophesying. Ikwu ma nke bụ agaghị ga-echetukwa, ọsịkwa gị kwuo ọzọ ga-ekwu, ọsịkwa gị kwuo ọzọ, ị ga-ekwugide ruo mgbe ntị ahụ
ahụ na anu ihe nụrụ ya. Verse 10, so I prophesied as he commanded me, and the breath came into them, and they lived, and stood up upon their feet, an exceedingly great army. Hallelujah! Great army, exceedingly putara. Army du otutu du ukwu. Ha kwuru, ya ndị ya ụmụ Chineke. Mana ihe na mmụọ Chineke, ume Chineke anọ n'ime ha. Ha enwe akwara, ha enwe akpụkpọ, ha enwe skin, ha enwe the breath of God. Ha gbọtọrọ ka ihe na-enwe ihe ọwụ. Mgbe ọbụla mmadụ nọ onwe Jizọs, onye ahụ enwe ihe ọwụ. Ma ịnweghị Jizọs, ịnweghị ihe ọbụla o. Ọsọkwa ya bụrụ na ọ gị na-arụ Abuja niile, na-arụ Enugu were Abịa, were Aba mejiere gị ya. If you don't have Jesus, you don't have life. Life dị mkpa. Because one day we will leave this place. Here, planet Earth. And when about nine planets, they go out in school. I didn't see the 4 walls of a secondary school. Nine primary schools come go. 9 planets came with it. No way good. So I didn't go to school. All primary 6. And I didn't understand that the 6. 1964. I'm going to pass my primary 6. 1964. That was when I passed my standard 6. Then I started with Rapid Results College. Bido ni hasimaga magwa akwụkwọ. Oya mere ụmụ niile shuru gaga university. Unu gaga ha ga akwana ya. Ma ụmụ mkpọtara akpọta ha gụọ ya. Ka ọbụla bịara n'ụlọ m, o nwere ebe a na-paak akwụkwọ si lekwa akwụkwọ gụwa akwụkwọ ịbịara ịgụ akwụkwọ. Ị ga-agụ akwụkwọ. Because onye gụrụ akwụkwọ amamihe ya dịtụ iche. Kwuo eziokwu ka ihere mekwensu. Onye gụrụ akwụkwọ ihe ukwu mere ya. Ya bịazi atụkwasị ya Jizọs ho. Okwu agụ. Gịnị onye gụrụ akwụkwọ na-emekọ ihe dị careful. Because ha eji ike ekwu okwu. Ha na-eji nwayọọ na-eme assimilate your word. Na atụpụsị ya. Na-ele ya. Ịgụ akwụkwọ dị mma. Onye ọbụla sị gị na nwa gị aga ekwela gbalịa ka nwa gị gụọ akwụkwọ. Ọ gụọ akwụkwọ di gị abịara ya ga-ewelite aka. Ọ gụọ akwụkwọ intelligence apụta. Ọ gụọ akwụkwọ akọ na uche ya dị iche. Ịgụ akwụkwọ dị mma. Hallelujah. Nwa m ha na-apụche na-aga. Pụọ nwanne di ya nye ya check of 200,000. Ha bụrụ na London, ya were go di akpọrọ ụmụ ya ha baa na kantin dị ebe ahụ. M kpọrọ ya kantin, but ọ dị ihe a na-akpọ ya. Ruo ebe ahụ, richaa ọnụ, pụta na-awụ nwa ngele m ha. Masị ya, hey, you na-ericha nnọọ 100,000, dozie 100. Ya sị that she first of all called the husband. See ya, this is where we are, and what do we do? I said, do you have any money on you? Yes, yes. Your sister gave me 200,000. I said, okay, make use of it. She got the approval and then spent it. Mboji quote as akama po onye nwe nwanyị. Agbara nwe nwanyị bụ di lawyer. Onye gụrụ akwụkwọ. Ọ bụrụ m nwa ga-aga na spend there without authority. Ị ma na ọ dịghị authority gị. Dịghị authority gị. You are not authorized to do anything without his knowledge. He must know about it. Oh yeah, mere ị fasting. Go Isaiah chapter 58 verse 8. Ị na-eme fasting. For it to work, be open to your own.
Be naked to your own. To your own now will dig. When he met di mama. ATM nenye nke ya mowaji. Owo na tawo to emegide. Mana na adi otu ashini shimbo ka ngwakwa geziokwu. Ị ga-ebu ụzọ tile the ground digie ya gbaa ya mmiri mee ihe niile before ya dị otu ahụ. Mana ụmụ ogbu asị mba, it must start from the word go. Must start from the beginning. That's why they fell it. So what we are saying is that we are blessed. Ihe mere o ji dị otu a nye anyị bụ na Jizọs bịaziri bịa nwụọrọ anyị ọnwụ n'elu obe. N'ebe ahụ anyị gụ Romans chapter 8 verse 1. O si, there is therefore no more condemnation. Onye ọbụla na condemn gị si ụgha si aga gụọ Romans 8:1. There is therefore no more condemnation to them who are in Christ Jesus, who walk who walk not after the flesh, but after the Spirit. Nobody. Who born dog? Who born dog? Otu nwoke ba ebe asị who born dog? Onye ahụ ga-amaghị ikpe. Ekebe ya, amụbe ya. Ebe Jizọs ekpepụtala gị. Jizọs nwụrụ anwụ n'elu obe si m lawa o. Chee! Onye na-eme mma nwụrụ anwụ n'elu obe si m lawa o. Si m lawa o. Si m lawa e. Si m lawa o. Lawa o. Ikpa amaghị m. Enweghị m amamikpe ọbụla. Ị nweghị amamikpe. N'ihi na Jizọs bilie ọtọ n'ụkwụ gị. Kwupụ okwu a. O nwere onye na-amaghị ikpe n'ebe ọbụla. Stand up on your two legs. Bido kwupụ okwu. O nwere ihe na-amaghị aka n'ihu. O nwere ihe na-agwa gị okwu. O nwere ihe na-asị gị ị gaghị emeriri nke ọma. Ị gaghị. Si ya na okwu Chineke si na ọ dịghị amamikpe ọbụla nke dịra nwa Chineke ọbụla. Onye asara n'ọbara. Onye kwere na Jizọs. Nwa Chineke ekpepụtala gị. Jizọs agbapụtala gị. Jizọs ekpepụtala gị. Jizọs emeela ka ị bụrụ ya nwa bụrụ gị nwa. Dịka Jizọs nọ n'ime Chineke, otu a ka anyị nọ n'ime Chineke n'ihi Jizọs Kraịst. Kpee ekpere. Olee ihe na-amaghị aka n'ihu? Olee nsogbu ọkpụkpụ kpọrọ nkụ? Olee ọkpụkpụ ahụ kpọrọ nkụ na-enye gị nsogbu? Ọkpụkpụ kpọrọ nkụ. Ọkpụkpụ kpọrọ nkụ. Gwa ya okwu. Si ya taa, ị ga-enwe sinew. Ị ga-enwe flesh. Ị ga-enwe your skin. You are the breath of God will come into you. Gị ọkpụkpụ kpọrọ nkụ nụrụ olu Jizọs. Mana ume nke si n'oghere imi Jizọs. Maka ọnọdụ ọbụla nke na-adịghị ekwe mgbanwe, nke na-adịghị ekwe omume, ka enwe mgbanwe site na mmụọ Chineke, ka enwe nnwere onwe site na mmụọ Chineke, ka ume Chineke bata n'ọnọdụ a ma gbanwee ya n'aha Jizọs Kraịst. Dịka isi buo amụma ka ọ dị otu a, ka mmụọ Chineke weta ya na mmezu n'aha Jizọs Kraịst. Abraham kwenyere Onyenwe anyị bụ onye na-eme ka ihe nwụrụ anwụ dị ndụ, onye na-akpọ ihe na-adịghị dị ka a ga-asị na ha dị. N'ụbọchị taa, ọnọdụ niile nke ọnụ ụzọ niile nke emechiri emechi meghee n'aha Jizọs Kraịst. Ọnọdụ nke na-ekweghị mgbanwe gbanwee n'aha Jizọs Kraịst. Ka enwee nzaghachi nye amụma iburu n'ọnọdụ ahụ. Ka Onyenwe anyị gbara okwu ya ama
nye nkwupụta ọnụ gị n'aha Jizọs Kraịst. Nara ekele Chineke n'ihi na ihe gbasara anyị na-emetụ gị n'obi. Izipụla okwu ọnụ gị. Okwu ọnụ gị agaghị agba aka lọghachikwute gị n'efu ma ọ bụ na o mezughị ebumnobi nke iji zipụ ya. Ọ ga-eweghachitere gị onye nwe anyị ihe ịrịba ama bụ ihe ịrịba ama nke akụkọ otuto. Naanị gị ga-anara ekele. Ndị niile na-atụkwasị gị obi maka ihe ọhụrụ na ndụ ha, onye nwe anyị nye ha akụkọ otuto n'aha Jizọs. Ọnụ ụzọ niile mechiri emechi ka emeghe ya n'aha Jizọs. Lekwa oru gị nwanyị. Papa biko gbaa ya ume. Gbajuo ya n'ike gị. Gbajuo ya na amara gị. Ọ ga-esite n'ike na-aga n'ike. Ọ ga-esite n'ebube na-aga n'ebube. Ọ ga-esite na amara na-aga na amara. Ike agaghị agwụ ya. Asịkwarị na ike ga-agwụ ụmụ okorobịa. Ndị na-ele anya Jehova a ga-agbanwe ike ha. Onye nwanyị gbanwee ike ya ụtụtụ ọbụla n'aha Jizọs. Ọ ga-esi n'ebube ruo n'ebube. Ọ ga-agba ọsọ gaa ije, ike agaghị agwụ ya n'aha Jizọs Kraịst. Ọ ga-efeli elu na nku dịka ugo. Ị ga-eburu ya na wings of glory. Onye nwanyị nara ekele. Ebe m na-emiba ndụ ya na ezinụlọ ya n'ime ọbara Jizọs Kraịst. Gaa n'iru ichebe ya. Gaa n'iru ikpuchite ya. Okwu niile nke itinyere n'ọnụ ya nke pụtara n'ụbọchị taa, ọ gaghị adapụ n'aka ya aka. Onye nwanyị ọ ga-abịa na mmezu n'aha Jizọs Kraịst. Ọ ga-eweta nzọpụta n'aha Jizọs Kraịst. Ọ ga-eweta nnwere onwe n'aha Jizọs Kraịst. Ọ ga-eweta akụkọ otuto n'aha Jizọs Kraịst. Ka ọ dịrị gị taa dịka okwukwe gị si dị, n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Ka emem gị ada ụda. Amen. Ndị ọbụ abụ.